the good news for you that our Jesus is a miracle worker. Omeiwu ukwu bụ aha ya. Ihe ahụ siri ike n'anya mmadụ, ọ pụrụ imere gị ya. Igodo nke ndụ anyị, ezinụlọ niile dị gị n'aka. Ịdọkara akwa mgbochi nke ndụ anyị. Ọ bụ gị na-akasị anyị obi mgbe isi Lazarus kama o wee pụta. Receive your healing miracle. Receive your blessings even as you are listening now. May there be miracle registered in your life. Thank you, Lord, as you are doing it. In the name of Jesus. Hallelujah. Receive now your freedom. Receive your deliverance. You shall not die. You shall live. Arise and shine. Jesus is your miracle worker. Hope for you. It shall be well with you. Through the miracle working power of God, there is still hope for you. Don't lose hope. Jesus can do it. Ihe ji gị hapụ gị n'aha Jizọs. Were onwe gị, nwaanyị a ga-kuru nwa n'aha Jizọs.
shall scarcely be found that is barren. May this promise be for you, a miracle for you. Barren women, receive your babies in the name of Jesus. Miracle that makes you a sinner, a saint now. Transformation miracle for you in the name of Jesus. Amen. Chineke, ama m n'ike dị n'ime gị, ọnọdụ ọbụla ị gara ije na ya na-abịa n'isi njedebe. Ị gara ije n'elu mmiri, ebune mmiri dere jụụ, bịanụ gaa njem n'elu obodo anyị, gaa njem n'isi ezinụlọ dị iche iche, gaa jee ọnọdụ ha bee, gaa njem n'ebe niile mpụ na aghụghọ dị, gaa njem na ndị niile a na-emegbu emegbu, ka ọnọdụ ha wee gbanwee. Onogoma nke m nkwụ na-eji ana mountains be leveled as you walk on them. Turn the darkness of the lives of your people to light.